nke echiri na zere. Ọtụtụ ndị ajọ mmadụ niile anyị na-afụ adara ka iji ntị wee nọ ebe a na-ekwu eziokwu. Mgbe ọbụla ị kwutere ihe ọjọọ nke ha na-eme, ha bụ ndị izi ga-ekwu ebe ụzọ chọba ihe ọbụla ha ga-eme ka ha wee kpuchie ya ha merụ, mana ha mara na adị ekpuchi afọ ime aka na aka adị ekpuchikwa n'ọnwa, na onwere ife ọbụla mmadụ mere n'ụwa a agaghị emesịa pụta ife. O techagoro aka ọ ga-apụta ife. Ọ bụ ya ka mme nji wee na-akụzi na-asị ka ịkwụwa aka gị ọtọ n'ihe ọbụla ị na-eme, maka na ihe ọbụla ị meta ị ga-anakwụ ụgwọ ọrụ ya, ka ị ghara ịbụ imetesịa ụmụ gị atawa afọ ihe amalọ. Ọ bụ ya ji ayọ Chukwu, ọ bụ na Chukwu ga-ekwe ka onye ọbụla mere ife ọjọọ taa afọ ife o metere. N'ọya ka ọ na-adị mma itonite mata ife. Onwe ife ọbụla ịfụ nna gị na-eme ọ bụ nne gị na-eme adụlọ mma, kwupụ na ọnụ ka eji wee kwu, ọnụ ka eji wee mebi, ọnụ ka a ga-eji wee mezi. Kwuo sị, nna m n'ihi ị na-eme adụlọ mma, nne m ihe ị na-eme adụlọ mma. Hapụzịara ndị ọzọ Chukwu, maka na ọ bụrụ na ikwupụ ọ ga-ejide gị, ife a metere ga-eso gị. Ife merụ ndị ụmụaka ji wee na-ata ahụhụ, onye mụchaa nwa ụmụ ya na-ata ahụhụ ihe ụmụ ha metere bụ ihe a na-akọwara ụmụ si na onye ọbụla gị na ya metụtara, o nwere ihe onye ọjọọ onye ahụ metere na ọ ga-ebido sobe gị maka na gị na ya metụtara. Ọ bụ ya merụ nna metechaa ụmụ ya taa ahụhụ. Ndị ajọ mmadụ adịghị eji ntị afọ ebe a na-ekwu eziokwu. Anyị ncha niile bụ n'ụka ka ha gbana nakpuo onye mechaa ife ọjọọ nakpuo n'ụlọ ụka, maka na agwago ha na onye mechaa ife ọjọọ na o jee na Chukwu ndị ọcha ga-agbaghara ha. Achọrọ m ịgwa gị na ndị ezigbo mmadụ ịfụrụ nọ n'ụlọ ụka aghọtago onwe ha elula 10%. Ndị ajọ mmadụ a, ndị na-anara ndị mmadụ ife ha n'ike, adịghara ike iji ntị ha anụ ebe a na-ekwu okwu akọcha, a na-ekwu against Bible or Jesus. Ndị omenala akwa na-echi arụrụ na a na-eme ihe omenala je satara ọgwụ asatara, onwe bụ ọgwụ asatara na anatarushi wee na-anara ndị ọgwụ asatara bụ ndị witch doctors, ndị ajọ mmadụ. Mgbe na ebutere okwu maka dibịa na-eme ife ọjọọ na-agwọ ọgwụ, ọ bụ ndị izi ga-ebu ụzọ gbachie. Ndị ajọ mmadụ adara aga ebe a na-ekwu eziokwu. Ndị ajọ mmadụ adara aga iji ntị wee n'ebe a na-ekwu ezigbo ife. Fa na-ara ka itinye nsogbu na ihe a, mesasị ihe niile a na-eme, bịa tii confusion ka ndị mmadụ ghara ịma ịghọta ihe na-eme. A na-achọ ụzọ ha ga-esi ekpuchi ihe ọjọọ ha na-eme ka ha ghara epute, mana ihe ọjọọ adị ekpuchi ya aka. Ife ọbụla bụ ife ọbụla imetere n'ụwa ọ ga-apụta ife, oge ka ọ ga-eri. Ka ghara ịfụ onye ọbụla na-eme ife omenala ife ya next 5 years or 10 years ife sibere ya ike, ije metere ya ebere. Ị na-emetere ya ebere jụọ ihe o metere, maka onye ọbụla gwọrọ ọgwụ aka na-agwa unu ya na omenala Igbo, ọdịnala Igbo abụrụ ịgwọ ọgwụ. Igbo adịghị agwọ ọgwụ. Onye bụ onye ọbụla gwọrọ ọgwụ n'ala Igbo, jee nene famili onye ahụ na famili onye ahụ na-aga n'iru. Dibịa ọbụla ịfụ na-eme omenala na-agwọ ọgwụ, famili adịghị aga n'iru. Anọgbakwana mmadụ niile bụ na-eme omenala bụ ndị dibịa mara, bụ ndị nwere ndị a na-akpọ children ones, ndị nọ Chukwu nso,
ọ bụrụ nche niile ka ede na ego ga-adụ n'akara aka na a ga-akpata ego. Ụfọdụ bụ ịgbaziri ndị mmadụ ụzọ, mana ha abịago were oke ọchịchọ wee tinyegazi aka na ajọ ife wute onyinye Chukwu nyere ha, wepụzi achọrọzi iso ụzọ ahụ Chukwu dunyere ha, wechizi ụzọ ọzọ maka ego nke ha ga-ata afụfụ ya. Onye be na ụmụ ha ada aga n'iru, abịa na-achọ ife na-eme ha. Ife ọbụla na-eme, ife ọbụla mmadụ na-eme, ọbụna ị na onye ahụ nso, zọrụkwa isi onwe gị n'ịbụ onye ahụ na ihe ọ na-eme adịlọ mma. Na ọ bụrụ na ị chọọ gị ihe ahụ onye ahụ metere sobe gị, ma ọ bụ ya bụ ụzọ gbuo ya mgbe onye ahụ nọ ndụ na ihe onye ahụ metere na agaghị adụ ọkwa, na ihe o mere adụ ọkwa mma ka ihe o meteghara iso gị. And ụfọdụ bụ ndị mecha gwa na onwe ihe ọ na-amere, ha ga-enweta ọgwụgwọ nsọ na ya. Ọ bụ otu a ka ọ ga-arụ n'isi ndị nwa na-asọpọtụ ya. Tụsasị ozi a, nyere ndị ọzọ aka, like ya, share, na ọ dị ebefu ego, ọ dị ewepụ ego, ka ndị ọzọ wee mụtakwa ihe, ka onye ọbụla mara na mmadụ ime ife ọjọọ adịrọ mma, ka ọ ghara ịbụ oge ruo gbagharịba ka ị ga-esi ekpuchi ihe ọjọọ imere. Maka mgbe a ka ọ na-aka njọ, ihe enwe ezumike ebe ị na-agbagharị ka ị ga-esi ekpuchi ihe ọjọọ imere, mana ọ dị enwe mkpuchi. Maka nji egwu na ụfọdụ ama na-enwe judgment season. O nwere oge eji ekpe mmadụ ikpe n'ụwa anyị fụrụ, and ekpe onye ahụ ikpugide tara afọ, tata afọ, nwụọpụtakwa ụwa ọzọ ya pụta, obidokwa ụwa akaghị ọtọ. Ka ọ bụrụ na ị chọrọ ka ọ dị gị na mma, enwezi ndị mmadụ anya ụfụ, azọzi n'ihe abụlọ nke gị, egbochizira ndị mmadụ ọdịna mma ha, na ọ bụrụ mmadụ niile ka ị ghara ime ihe imete nwụọ, na ụfọdụ ka ị ga-aga ije mee ihe ka ị nwụọ anwụọ, ọ bụrụ ife ga-ewo ndụ gị. Si aka na-agba n'anya, ife na-atọ ụtọ na-egbu egbu, ife abụrụ onyinye Chukwu adịghara asịkwa.